It can only get better. Tata was 17th of January. Even Nobunadi. Santino Grand Hotel. Name CEO. Santino Grand Hotel. There's another CEO that one boutique. Ngwa wolu fida go see onye obuna si amomo e na azo nwa. Na Ọhaozala. Si amomo e na azo CEO Santino Grand Hotel di n'Enugu. Na New Heaven. Na New Heaven. Ima nsi asi oge egwu maka. Beside Pinnacle First Station. Mba ndị mmadụ agbalugo. Already. No, Enugu ka nọ, Enugu ka nọ as I'm talking to you now. No. CEO esi mo bịa ka ọ gbalụ Christmas. Nọ n'ezie n'anya. N'ezie n'anya. Zeus ikogbuo onwe yi. Ikogbugo onwe yi gị. Then I went to them with account number. Ka adọpụzi alụm label. A sị gị na ife adị akwụkwọ ebe ọ na-adị. Na nke ị ga-eri ama nkọkwa anyị. Nke ị ga-eji zụọ ụmụ ya ama nkọ anyị. Lord Zeus family. Mana ofie ka ọ ga-eji zụọ ụmụ ya akọzi ya. Ịma na ọnwa amụrụ eke ịkwanye mmadụ ọkụ n'ọnwa. Agwago m ọnwa na mma blọk. Since this nwaanyị ọnwa mmere n'ọnwa anyị. Nna ike ga-eji zụọ ụmụ ya ama nkọ anyị. Ogologo ndụ na-arụ isi ike n'ọsọ mma ka ọ ga na-adị ọkwa unu si m oyibe uwe si m Zeus na ị na-eko ka si m n'ozulọ si m bịa ka etinyekwa olu m ego ka m wee na-akụ si m na-eko na hey my own brother adịrọ m ọ dị ya njọ ba ihe dị egwu ofu mgbe m na-etinye ya na Zenith Bank ka onwe ihe a na-akọkwa ejekwa m osi onwekwa n'ihe nlụ ọ ka adọpụrụ m label 500 1.5 oh Zenith Bank ka m na-eyuzu 2179851102 oh 35 ka m send ya last 2179851102 Zenith 79851102 ọsọ nwa ka ọ ga na-adị ọnwa so only gets better. Well, I see you. Thanks. Uno va bene per calissimo. Thank you very much. Thank you. Thanks very much. Okay, now. What you got some of 800,000 naira double label. Akuna fugo. Give a little few now. They call. Now. Na ye jete n'Enugu Jesus. Yeah, I call my mother. Thank you. Thank you very much. Thank you. Thank you very much. Thank you, man. Onwa can make an Kalisi. I know one family. Thank you. Thanks for being part of Zeus family. I want Ọhaozala. How can you take this year for Daddy Kaini Buhari? No, I'm going to Daddy. I want them go. Adam. Take care. What do you call an afro? You know? Yeah.